Congratulations to me. Unu ama ebe m nọ. Anọ m na America. Ị na-anya ebe nụwa kịta unu na-afụ ụdị ọnọdụ n'ebe m nọ. America ka m nọ efe. Ọ bụrụ na Nigeria ka m nọ like this maka na ụdị ọnọdụ otu a dọrọ na Nigeria. Anọ m na Centenary America. Ịghọtago? Enwere my good friend mere m visa. M wee jee na Centenary. Maka na before Centenary kịta abụzgo Centenary ịmabụ. Centenary kịta bụ na before na-abata n'ime Centenary Estate like this. Na ya agba visa. Ịghọtago? Na ya agba visa before na-abanye na Centenary. Ya na ọ bụrụ na ị gbarakwa visa ma na enwere ebe iji azụ eje. Ọnụ na enwere oche. Ịghọtago? Ya na ị na-anya ebe nụwa kịta ya afụ na-efe enyelo ife dị ebe niile bụ ụnọ. Nekwe visa m agbalụ m visa na Centenary ebe m ji wee bata na Centenary. Ya bụ na visa anụnwa nji na ọ bụrụ na m etufuo ya bụ visa anụnwa nji ntufu akwụkwọ anụnwa nji kịta this green card nji na ntufu onye ịma na ya akpọchizi m n'ime Centenary ebe na onwezikwa ebe m ji azụ eje. Mana green card anụnwa njikịta anụnwa ya eme ebe ọbụla m chọrọ ịga anụm agagharịa. Ịghọtago? Ya na enwere ka esi wee jide m ma ewepụta this green card wee gosifa that means na m bụ citizen of America. Na abụzi m citizen of Centenary America. 70 years old. Ịghọtago? Ị na-anya ebe nụnwa niile ya afụcha ụnọdụ ebe niile na ọdụlọkwa ofele. This is my green card na anọ m n'obodo oyibo is my point. Anọ m na Centenary obodo oyibo na ọdụlọ ofele. My good friend just mere m visa sị m gbadata na Centenary bịa nọrọ na-eri uru ụwa isi jee m oyi na ndị Igbo na-achọzi iji si kolos wee meruo onwe fa alụ.